Kristi wee bịakwute Meri, jụkwasị ya ajụjụ, ọ bụ gịnị na-eme? Meri azara na-achọ Kristi. Meri na-akwụgharị, ụmụazụ na-akwụgharị, mana ọ bụ Meri nke ziri ozi. Ebe ọ jụrụ wee sị, olee ebe ka ị ga-afụ Kristi dị? Ihe mmụọ ọma gwara Meri ka Jesu gwara Meri. O Meri eburu wee gakwu ụmụazụ ya. Otu esiri gwa Meri ka Meri siri gwa Pita. Ọ bụ mmụọ ọma ka ị hụrụ. Wee jụọ sị, olee ebe ka ị ga-ahụ Kristi? Oh,